otu ndọrọndọrọ ọchịchị APGA kansụl obodo Ayamelụm bụ nke gara n'ihu wee chịkọba ọgbakọ mmemme rally bụ nke ji wee na-akwado amụma ịchị ọchịchị ugboro abụọ gọvanọ Soludo n'okwu kwuru na a nakwuru isi ọdụ kansụl ime obodo ahụ ka onye meyọ mpaghara kansụl ahụ bụ Honorable Alphonsus Ofumelo onye nke bụkwazị onye nke chịkọbara ya bụ ọgbakọ ihe mmemme kọwara na ya bụ ọgbakọ abụghị maka okpuru ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ ịchụ nta nkwado kama ọ bụkwazi iji wee gaa nnọọ n'ihu wee tozie ma kene ndị Ayamelụm maka nkwado bụ nke a gara n'ihu wee na-enye ọchịchị n'ụwa n'ime steeti a. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Okoye ka ewetara gị akụkọ a. Ya bụ onye isi oche mere ka amata na ihe a na-eme bụ iji gosi nkwado ha nwere na iji gosi ịzọpụta ọkpadike ha n'ebe o metụtara ịkwadosi gọvanọ Chukwuma Soludo ike na ya bụ nkwado ọ na-akwado ịzọkwu ọkwa onye na-achị steeti a na ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 8 n'okwu nke ya. Onye kọmishọna na-afụ maka mmanụ ọkụ ike nakwa onyinye ahụ na ihe ndị ọzọ gasị na-egwute n'ala bụ Maazị Anthony Ifeanya mere ka mata na otu ndọrọndọrọ ahụ enweghị esemokwu ma ọlị n'okpuru ọchịchị Ayamelụm ma kwe nkwa ha ga-atụli aka enu tụnyere otu ndọrọndọrọ APGA iji hụ na ahọpụtara gọvanọ Soludo ka ọ chịa ugboro abụọ. Na mbụri n'okwu nke ya ka onye isi oche otu ndọrọndọrọ APGA na Anambra bụ Maazị Ifeatụ Okoye mere ka o doo anya na gọvanọ Soludo alụgo ọlụ dị iche iche nke ga-eme ka ịtụrụ ugo ya bụrụ ihe ga-aga siriri werere na ọ ga-aga tụli aka elu na ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 8 n'afọ a. Ọ bụ na gọvanọ alụrụ ọlụ ị na-ekwu okwu ọnụ ya ma proud ebe ọ lụrụ ụdị a in 3 years. Imagine ka Anambra ga-esi wee dị in 8 years of Professor Soludo. Site na Nnukwu nke bụ isi obodo okpuru ọchịchị Ayamelụm, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.